Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Ekene gị ọhaneze ndị ọma njem ọnụ ka onye chiri ya biko zere nnọọ n'akụkọ ụwa anyị n'ụtụtụ ụbọchị taa bụ ụka ma bụrụkwazị ahịa eke abalị 24 nke ọnwa Mee afọ 2026. ndị a bụ isiokwu anyị ji webe n'aka anyị. Gọọmenti steeti a ga-ejikọta aka ọnụ ha na ụlọ ọrụ Globalcom Limited iji wee kwagote mbanye bụ nke steeti a na-abanye dịka nnukwute ọdụ nka na ụzụ ọgbara ọhụrụ n'ime ala Naịjirịa. Ndị otu Kraịst bụ ndị nke a gwara ka agba mbọ kwudosi ike na ekpere iji wee merigbado iche aka mgba bụ nke na-echere mmadụ na ndụ. Gọọmenti etiti bụ ndị nke tụrụ atụmatụ inwegbodo ụlọ ọrụ ga na-agbanwe ya bụ ihe nke ejiwe na-anya ụgbọala ka ọ bụrụzie ikuku mmụọ 2,300 nakwazi 22 n'ebe afọ 2027. Mbikpọ ikuku mmụọ n'ebe a na-egwupụta unyi na mba China egbuola opekata mpe ihe karịrị mmadụ 90. Tupu akụkọ ụwa n'uju na-ekwenụ ozi ndị nke anyị ji wee bịa. Nọ n'ụlọ n'ụbọchị Mọnde abụrụgo nke nwetara ntinyerebe na Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo si na ya bụ ihe wee wechite mmemme azụmahịa nakwazi agụmakwụkwọ azụ n'ụbọchị ahụ. Site ya bụ nchekwube ọhụrụ na udo kwudosiri ike n'ime steeti a, Anambra na-ejitega azụ n'ụzọ agamnihu na uto. Ka anyị sonye n'akụkọ agamnihu a maka ọdịmma m na gị. Ọka akụkọ bụkwanụ mụ onye kachukwu Ugochukwu akụkọ ụwa n'uju. Gọọmenti steeti ya bụ Anambra bụ nke gosipụtara nnọọ njikere bụ nke ha dị ijikọta aka ọnụ ha na agịrịgị ụlọ ọrụ na-akwa maka nzikọrịta ozi nke a kpọrọ Globalcom Limited iji wee kwagote ya bụ mbanye bụ nke steeti a na-abanye dịka ọdụ nke mbụ na mbụ nka na ụzụ nke ọgbara ọhụrụ na nzikọrịta ozi n'ime ala Naịjirịa. N'okwu o kwuru na ya bụ mkpọtụrụ bụ nke otu ọchịchị ụlọ ọrụ Globalcom kpọtụrụ gọvanọ na obi ya bụ nke dị n'ime steeti a ka onye odeakwụkwọ nke gọọmenti steeti a bụ Odoziakụ Chiamaka na ka gara n'ihu wee kọwaa na steeti a ka ọ dị ugbu a bụzi ndị nke na-enwe gbado nnọọ nnukwute mmepe nakwazi ndozigharị ọnọdụ n'ime obodo tinyekwara mgbanwe na nka na ụzụ nke mgbasa ozi dịka ọ gara n'ihu wee kọwaa na ebumnobi gọvanọ maka mgbatị onye ya nakwazi ịgbasozi ụzọ ọgbara ọhụrụ si wee na-alụ ike bụ nke magburu onwe ya. Kọwaa na gọọmenti steeti a bụ nke na-atụ atụmatụ iji wee wulite obodo ọhụrụ ma gbata onye oke na nke obodo Ọka nakwazi Ọnịcha bụ nke ọ gara n'ihu wee kọwaa na nke a bụ nnukwute njikọta aka ọnụ bụ nke a chọrọ site n'aka ọchịchị na ugbu a n'ime steeti a dịka ọ rụtụrụ aka banyere ọtụtụ ijikọta aka ọnụ bụ nke a na-ejikọta na ụdịka mpaghara dị etu a gaa n'ihu wee mekwazi ka mata na iwepụta nka na ụzụ na ọrụ bụ nke a na-arụrụ ọha mmadụ magburu onwe ya ọbụladị na steeti a ka ọ dị ugbu a emeghepụgo ụlọ akwụkwọ akwụkwanyere akụrụngwa ọgbara ọhụrụ ji wee na-agụ akwụkwọ n'ebe ahụ nke ruru 22 ma bụrụkwazị nke agakwazi n'ihu wee na-agbaso ya bụ usoro bụ nke esi wee na-enye ọgwụgwọ site na igwe omenala na imo nakwazi akụrụngwa ọgbara ọhụrụ ndị ọzọ n'okpuru ọchịchị ime obodo niile bụ nke nwegbadoro na ngalaba ndị ọzọ dị iche iche. Onye ndu nke ya bụ otu bịara ya bụ njem bụ Maazị Adeniyi Odejoni nakwazi onye dairektọ na-akwụ maka ya bụ nnukwute ụlọ ọrụ Globalcom gara nọ n'ihu wee tozie gọvanọ Chukwuma Soludo maka ya bụ amụma ọrụ akụrụngwa eji na-akwalite ụtọ ndụ ọ na-alụ aghara kachasị n'ebe o metara nchekwa nakwazi okporo ụzọ ya na ndị ọzọ. Kwupụta na ụlọ ọrụ Globalcom bụ ndị nke ji nwayọọ wee na-abụziri nnukwute ụlọ ọrụ na-akwalite nzikọrịta ozi na nka na ụzụ nke ọgbara ọhụrụ eji wee na-alụ ọrụ ma bụkwazị nke ga-erite uru na ya bụ ijikọta aka ọnụ ha na gọọmenti steeti a n'ebe o metara inweta ozi na ihe ọbụla ha na-achọ n'ikuku ngwa ngwa ụlọ akwụkwọ azụmahịa nakwazi n'ụlọ ọgwụ na ebe ndị ọzọ a na-emegasị. Nwaada Chinwe Okoli onye nke bụ onye ọrụ ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ n'iwebata ihe ọhụrụ n'ọnọdụ nakwazi azụmahịa na ya bụ nka na ụzụ nzikọrịta ozi bụ onye nke nọkwazi na ya bụ ọgbakọ bụ nke emere. Ọ bụ n'obi aṅụrị nakwazi inye Chukwu ekene maka ya bụ oriri St. Pius nke 10 ma bụrụkwazị n'afọ nkụzi ya na akwụkwọ dịka onye nke ji ọnọdụ ọkwa Metropolitan Archbishop nke Ọnịcha Ecclesiastical Province bụ Most Reverend
Most Reverend Dr. Valerian Maduko Okeke gara n'ihu wee kpọtụrụ ha dịka nnukwu onye ụkọchukwu n'ebe ahụ iji wee merube ya bụ oriri n'ụzọ pụrụ iche ma chịkwazi ọtụtụ ndị nke nọkwazi ebe ahụ bụ ndị seminarian ya bụ echichi akwa oyiyi stan bụ nke na-egosi ya bụ nkwadobe bụ nke a na-akwadobe maka ichizu ha ụkọchukwu. Onye nta aka anyị bụ Festus Obierika ga-ewetara gị akụkọ iji emerube mmemme ahụ ka Archbishop Okeke bụ onye gwara ndị kwere ekwe ka ha na-ebi ndụ ekpere mgbe niile site na ịṅụweli ndụ nke Jizọs Kraịst. O kwuru na afụfụ mmadụ tara maka adịmasọ ikwu eziokwu na ịfụnanya amana nata n'iyi bịara sọ nke mmadụ ji aka ya wee wetara onwe ya. Archbishop Okeke gara n'iru kwupụta mkpa ekpere dị n'ezinụlọ anyị dị iche iche ma kpọọ oku ka e bụrụ ndị ga na-eso ụzọ ụkwụ Jizọs Kraịst onye hubere isi wee nye nna ya. Ọ gazi n'iru ekpere ndị seminarians ahụ ma kwuo na akwa nke a na-eyibefe bụ akwa nke mmadụ a na-akpọ sutan na Chineke ga-eyibefe akwa nke adịmasọ na ịlụ ọlụ. N'okwu nnabata ya ka rector na seminary ahụ bụ Very Reverend Father Dọkịnta Celestine Ume onye kenyere Archbishop Okeke maka mbịambịa ya. Father Ume ga n'iru wee kwupụta na ihe bịara ọmụmụ ahụ dị 72 mana emesịs ihe tụrụ ugo bụ 23. Onye isi seminary ahụ gazi n'iru wee kene aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo maka agadaga ọlụ ya na Anambra steeti. Mgbe Fada ekwuzi okwu n'afa ndị ọzọ etunyere oge ahụ ka Maazị Ụzọma Charles Mmesoma, Maazị Charles Ndukuba ya na Maazị Calvin kene nnọọ Archbishop na Rector maka inye ha ohere ịgaba n'iru ma kwe nkwa idebe iwu seminarị n'okwu nke ha dị iche iche. Ka onye isi oche mbọsị ahụ bụ Maazị Jude Chikadibia na ndị nna na nna ndị a Mayor Valentine Okeke ya na Oliakụ Anọzie na Oliakụ Agata Anyịsịa bụ ndị kenechukwu maka ntụrụugo ndị ahụ ma gwa ha ka ha bụ ndị ga na-alụ ọlụ Chineke ka o si kwesị. Ihe pụtara ihe na mmemme ahụ nọọ ejibezi akwa ahụ kpọmkwem site n'aka Archbishop Okeke ịtụ mma site n'aka ezinụlọ Chukwukpoje ụmụ ha, ukwe nnabata ya na ukwe pụrụ iche ndị seminarị kwaya ahụ kwere ya na zi egwu ọdịnala dị iche iche na ihe ndị ọzọ site na seminarị dị na Akwa abụ Festus Obierika maka Akụkọ Ụwa ABS. Onye isi ndị ọrụ na steeti a bụ onye nke na-achịkọba nnukwute ọgbakọ ọzụzụ ga-ewe mkpụrụ ụbọchị 2 maka n'ịkwalite ike ndị ọrụ oyibo ji wee na-alụ ọrụ na ụlọ ọrụ ministri nkega ọrụ ndị dị iche iche nakwazi otu ọrụ ejensi malite n'ụbọchị Mọnde ọnwa Mee ga-adị n'abalị 25 afọ 2026 ma bụrụkwazi echi. Ya bụ ihe mmemme bụzi nke a kwadoro site n'aka onye isi ndị ọrụ na steeti a bụ Barrister Ngozi Iwunọ dịka mbọ dum ewepụtara na iji wee mụgharịa ya bụ ike bụ nke eji wee na-alụ ọrụ dozigharịa ọnọdụ ndị nke na-alụ ọrụ oyibo n'ime steeti a ma bụrụkwazi nke ga-enye aka n'ụzọ pụrụ iche wee nye ha na-achọ. Atụmatụ a bụ nke a chọrọ mma ma iji wee gbatịwanye mmadụ ikwudosi ike na-alụ ọrụ ya kwadokwazie ahụike ya nakwazi ihe ndị ọzọ dị iche iche n'etiti ndị nke na-alụ ọrụ nke ga-enyere ha aka ịhụ na ha nwetara akụrụngwa dị iche iche na mmụta bụ nke a ga-eji na-alụpụtara ọrụ ha na-alụlụ ọha na eze ọfụma. Ihe mmemme a ga-amalitezi echi nne bụ Mọnde abalị 25 nke ọnwa Mee bụ nke a ga-ejizi ọrụ nlekọta ahụike n'efu wee malite n'elekere 8 nke ụtụtụ wee luo n'elekere 1 nke ụtụtụ na Jerome Udoji State Secretariat Complex nke dị n'Awka. Agba nke abụọ ga-abụzi n'elekere 12 nke ehihie ma bụrụkwazi site na ọgbakọ ọzụzụ bụ nke a ga-enyekwazi ndị ọrụ ode akwụkwọ ya nakwazi ndị ọrụ akwụkwọ dịgasị iche iche n'isi ọdụ onye na-akwụ maka onye isi ndị ọrụ oyibo n'ime steeti a ma bụrụkwazi na Jerome Udoji State Secretariat Complex Awka ebe ụbọchị Tuzdee abalị 26 ga-abụzi ọzụzụ bụ nke a ga-enye ndị nke nọ n'ọnọdụ ọkwa ọchịchị ụlọ ọrụ dịgasị iche iche nke ga-amalite n'elekere 9 nke ụtụtụ n'ebe ahụkwa onye ndị ode akwụkwọ kpọtụrụ ọkpụ bụ ndị nke nyeziri ntụziaka ka ha gbaa mbọ wee rọpụta mmadụ 3 wentere isi n'ime ụlọ ọrụ ministri ka ngalaba ọrụ nakwazi otu ọrụ ejensi ka ga-esonye n'ọzụzụ a. Ndị nke a rọpụtara bụ ndị nke a tụrụ anya ga-anọrọ ọdụ naanị nkeji 30 tupu amalite ọgbakọ ọzụzụ ọbụla ma bụrụkwazị nke a ga-abịa n'oge iji wee hụ na achịkọbara ya n'ụzọ kwesịrị na ọ ga-adị n'ụzọ pụrụ iche.
ugbu a akụkọ anyị n'ime obodo a gọọmenti etiti ekwuola na ọ na-atụ atụmatụ iguzobe ụlọ ọrụ ga na-agbanwe ụgbọala ga na-eji ikuku mmụọ wee na-alụ ọrụ nke ga-eru 2,322 n'ụzọ pụrụ iche n'ebe afọ 2027 dịka mbọ dum a na-agba iji wee kwuo na-agbatụnyere nya bụ ụzọ ọzọ a na-agbaso n'ịnya ụgbọala n'ime obodo a ka o wee na-aga aga. Onye nnukwute onye isi oche ma bụkwazi onye isi na nya bụ atụmatụ ịgbanwe ụgbọala dị iche iche ka o jizere ikuku mmụọ wee na-alụ ọrụ bụ Ishmael Ahmed bụ onye nke kwupụtara nke a na ọgbakọ ya na ndị nke nọ na ngalaba mmanụ nakwazi ikuku mmụọ n'ime ala Nigeria nwere nke a chịkọbara nso nso a na site n'aka Nigerian Content Development na Monitoring Board na Lagos bụ onye nke anọchitere anya site n'aka ya bụ otu ọrụ agency Olayinka Rufai ka onye isi oche gara n'ihu wee kọwa na gọọmenti etiti bụ ndị nke mere ya nwetazuru agamnihu na mbọ dum ha na-agba iji wee hụ na agbanwere ụgbọala dị iche iche ka o jizere ikuku mmụọ wee na-alụ ọrụ n'ime obodo a n'ihe erughị afọ 3 dịka o si wee kọwa na mmalite na ọ bụ naanị otu steeti ka ya bụ ihe dị mana ka ọ dịzi ugbu a na o jezugo steeti 24 n'ime steeti 36 bụ nke nwere n'ime obodo a. Ụgbọala ruru 100,000 bụzi ndị nke agbanwegoro ugbu a ka o jizere ikuku mmụọ wee na-alụ ọrụ mee ka mata na ọtụtụ n'ime ha bụkarị nke eji wee na-achụta ego n'ihi na ebe ha gbadoro ụkwụ bụ iji wee benata ọnụego bụ nke ọ na-ada ime njem maka naanị ndị Naijiria enweghị ka ọrịa ha n'ụzọ pụrụ iche. Ugbu a aka anyị na mba ofesi ya bụ mbikpo ikuku mmụọ bụ nke bikpọrọ n'ebe a na-egwupụta unyi na mba China egbuola pekata mpe ihe karịrị mmadụ 19. Ozi anyị nwetara kwuru wee sị na ndị ọrụ mmadụ 247 bụ ndị nke nọ n'ime ana wee na-alụ ọrụ mgbe ya bụ ihe bikpọrọ ma bụrụkwazị na mpaghara Rushenyu ebe a na-egwupụta ihe dị na Nanyenye ego Quinyon County na mpaghara ndọrọndọrọ Shanxi. Ya bụ ebe a na-egwupụta unyi na ana n'ime mba China bụ ebe ahụtagoro dịka ebe a kachasị wee na-anwụ nnukwute ọnwụ n'ime mba ahụ n'ihi ajọ ọnọdụ nchekwa nakwa azụ ọrụ njikwa kụrụ afọ n'ala tinyekwara mpụ na aghụghọ bụ ebe ụlọ ọrụ dịgasị iche iche na-achọ ebe ha ga-enweta uru na ya bụ ihe nke a na-egwupụta na Nanyenye ego n'ebe ahụ. Ọrụ nzọpụta ndị mmadụ bụ nke gara n'ihu malitegoro ka ọ dị ugbu a dịka a na-achọ ndị nke dị ndụ ka ya bụ ihe bikpochara tinyekwara na nke a bụ nnukwute ihe mbikpọ gbugoro ọkọtọ mmadụ n'ime mba China ihe karịrị otu afọ. Ya bụ ihe mbikpọ bụ nke e kwuru na o bikpọrọ nwa obere oge a gara n'ihu wee kọwaa na ọnọdụ ya bụ ikuku mmụọ bụzi nke agaghị enyenwu nchekwa ma bụrụ nke gafere oke o kwesịrị nọ n'ime ya. President Xi Jinping bụ onye nke gwara otu isi ọchịchị na mba China ka agba mbọ wetakwa aka na mbọ a na-agba iji wee gbochie ihe mberede ahụ imekwazi ọzọ n'ụbọchị Fraịde. Mpaghara ndọrọndọrọ Shanxi bụ ebe a na-enwekarị otite mberede a bụ nnukwute ọdụ ebe a na-egwupụta unyi na mba China ma bụrụkwazị nke a na-egwupụta unyi karịrị tons 1,000 kwa afọ ọbụla bụ nke kachasị wee na-enye ego n'ime mba ahụ bụ nke eji wee na-alụ ọrụ ka ọ dị ugbu a. Ugbu a akụkọ anya banyere egwuregwu asọmpi Unity Cup bụzi nke enyochapụtara dịka nke FIFA tinyegoro aka n'ime ya na agamnihu nyere anya bụ asọmpi bụ nke a ga-agba n'izu ụka ọzọ ma bụrụkwazị na Valley na mpaghara South East nke London dịka ewepụtagoro ọtụtụ na-eserese etu a ga-esi wee gbanya bụ ike nke FIFA bụkwazi ndị nke wepụtara iwu bụ nke a ga-agbaso na ya bụ asọmpi. Ya bụ asọmpi nke afọ nke ga-amalite n'abalị 26 wee luo abalị 30 nke ọnwa Mee na Charlton Athletics Historic Ground bụ nke ala Nigeria, Jamaica, India na Zimbabwe ga-akwata ya akwata. Nigeria ga-ezutekwazi Zimbabwe na mmalite semifinal ha n'abalị 26 nke ọnwa Mee. Nke a ga-esochikwazi Jamaica bụ nke a ga-agba wee megide India n'abalị 27 nke ọnwa Mee, ebe ọnọdụ ndị nke atọ nakwazi nke ikpeazụ bụzi nke ga-ewere ọnọdụ n'abalị 30. Ala Nigeria bụ ndị nke bụ ndị ntụrụugo na ya bụ asọmpi bụ ndị nke merigoro Jamaica na agba eche nke sochiri ọkpụ abụọ bụ nke agbara n'afọ gara aga na nke ikpeazụ nke agbara
ma merikwazi ndị mba Ghana na akpọ abụọ satara naanị otu n'ogogo semifinal. Ya bụ asọmpi bụzi nke nwekwara ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke esi na ya wee gaa enweta ma bụrụkwazi iji wee merube egwuregwu omenala nakwazi ihe obodo dị iche iche ji wee biri n'ime London. Onye na-azụ otu bọọlụ Super Eagles bụ Eric Chell bụ onye nke wepụtagoro aka mmadụ 27 ndị nke ga-apụtakwazi maka ya bụ asọmpi nke ga-agụnye mmadụ 12 ma bụrụkwazi iji wee mezu ya bụ nkwa bụ nke o kwere n'ọnwa April iji ya bụ iko Unity Cup dịka nke ọ ga-eji wee mee nnwale maka ịchọpụtara ndị nke nwere ọnatarachi enwere ike iguzobe tinyegazi na otu bọọlụ Super Eagles maka ihe ndị iche iche bụ nke asọmpi nke ha ga na-agba. Ka ọ dị ugbu a o wepụtagoro ndị nke ga-esokwazi wee sọ ya bụ asọmpi enyi na enyi megide otu bọọlụ Poland nakwazi Portugal n'ime ọnwa June. Na-ewetazi akụkọ ụwa tata n'isi njedebe sonyere ụlọ mgbasa ozi ABS TV na akara iji wee na-agbasa ozi ndị a. Webụsaịtị anyị bụ www.absradiotelevision.com. Anyị nọ na YouTube na ABS Radio Television, na igwe nzikọrịta ozi Facebook anyị nọ na ABS Radio Television, ya nakwazi Instagram na X pịa ABS Radio TV. Ugbu a bụzi isiokwu n'aka anyị kọrọ gị n'ụtụtụ a. Na mbụ ka anyị mere ka ịmata na gọọmenti steeti a bụ ndị ga-ejikọta aka na ha na ụlọ ọrụ Globacom Limited iji wee kwagote mgbanwe steeti a na-agbanwe wee na-abanyezi n'ọdụ nka na ụzụ nke mbụ na mbụ nke ọgbara ọhụrụ n'ime ala Naịjirịa. Ndị otu Kraịst ka a gwara iji wee kwudosie ike na ekpere iji wee merigbado iche aka mgba na-echere mmadụ na ndụ. Gọọmenti etiti bụ ndị nke na-atụ atụmatụ inwe gbado ma guzobe ụlọ ọrụ ga na-agbanwe ya bụ ikuku ga na-agbanwe ụgbọala ka o jizie ikuku mmụọ wee na-alụ ọrụ nke ga-eru 2,322 n'afọ 2027. Na mba ofesi ka anyị kọrọ gị na mbikpọ ikuku mmụọ n'ebe a na-egopụta unyi n'ime mba China egbuola ihe karịrị mmadụ 90. Ebe a ka akụkọ ụwa anyị kọrọ ọnụ. Abụ m onye kachukwu Ugochukwu wee na-asị gị dejidalụ maka isonyere anyị ka emesịanụ.